achọrọ m ịgwa gị na Jizọs ama nyekwara gị aka. Pastọ na ndị ọcha gwara unu n'eluigwe dụ ka ife mere egwu ọnwụ ji atụrụ ha. Unu anakọtagwojuo onwe unu ebe ọ bụ na eluigwe dụ, mana ha na-anụ unu tait, na-anara unu ego, na-ego ụgbọelu, na-ego ụgbọala, na-ego ife niile dị mma, biri n'ụlọ dị mma. Nke nwa bụ onukwu iwere ụkwụ na-eje, iwere ị na-ata ahụfụ, ị na-espendị ego, na-eju ụlọ ụka, fanwa na-ebi n'ụwa ọma. Ebe ọ bụ na ọ ga-eje ọ chọrọ ndị polisi anọrọ ya aka na abụ, a na-edugharị ya, ijubu onwe ha ajụjụ. Ọ bụ na ebe ha si na o nwere ebe ka ụwa mma, ka ife mee na ha nwụrọ sinsi jebe ebe ahụ, jebe ha ebe ahụ, hapụ ị na-anakọrọ ndị mmadụ ife ha nwere. Ụmụ ogbenye ego ha ga-eji wee ri nri, ha ewere ya si na a na-enye chọọchị. Ndị ọcha wetara ụlọ ụka, a na-eme ife dị mma. Ịchọ ije obodo ha ispendị ego, a nakwa achọ ka ha bịa na nke unu bịa nene ife unu nwere. Unu abụrụ onugbu, ife a ga-eme wee bịa ewere nke unu nwere enwe jee dozie ebe ha. Achọrọ nke ịmara taa na ife nwe ụwa mmụọ, ebe ọ ga-agba bụ na ị nwụọ ije ebe ahụ nọrụ chere oge ị ga-anatakwa onyinye ebi ụwa ọzọ. Nothing like na o nwere ebe wee n'igwe, nwere ama na ebe anyị nọ wee n'igwe, ebe anyị nọ wee ọkụ mmụọ. Afọ ị na-ata today wee ọkụ mmụọ ka ị nọ. Ọ bụrụ na ị na-eme ife ọjọọ, nna ife imeta ga-anachighatakwara gị. N'ọnya ka ndị Igbo tụrụ inu wee sị na ife onye meta ka ọ ga-eji sie wee buru. Ife ọ bụla imeta ga-anachighatara gị, na ọ bụrụ ihe imeta esi na mmadụ mere gị. Ife ọbụla ị na-emekwa aka gị ọtọ, chọọ echiche cheba ime, ịghọta onwe gị. Na ọ bụrụ na ịghọta onwe gị, ma na o nwere onyinye iji wee bịa ụwa, mata mmụọ, kpebelu mmụọ gị, ka ị mara na mmụọ ahụ na otu ahụ Jizọs si wee bịa ụwa ka gị onwe gị si wee bịa ụwa. Ịghọtago? Kwụsị ị na-ebigharị aka, ị na-achọ ife ebife adụlọ. Ndị ụwa ha ike ụwa ha gwuru ha, ma anarụ nke inwe wee na-ebi ndụ, ị na-ata ahụhụ. Ụwa ọzọ ya apụtakwa ịta ahụhụ, maka na ibinyegwa aka n'ife gatagidere ha ahụhụ wata ụwa gị. Uche gị dị ife ọbụla ị na-eme tinye uchi, ma na ife nọ wee n'igwe, ife nọkwa ọkụ mmụọ, ife imeta ka ihe eji isi wee bụrụ.